Biko nke ahụ mmụọ ọkụ eji amụ okwu ọnụ n'isi nwoke a ya Chukwuemeka a na-eme kesi ọrụ wee bịa kene m ụka n'Ọnịcha ndị ichie na arụsị niile na ndị izu ọgụ biko ya ịnọ na ọrụ mmụọ ya na-emewe ihe mmụọ anaghị achọ anya nwoke mmụọ ka akụ eji amụ okwu ọnụ. Ọ na-ala nwoke ọ lakọta nwoke nwoke bepụkwu ya amụ na ekele na afara nkwọ. Chukwuemeka ọ da ngwurugwu ka ewu itekọta mmanụ ọcha chabakwa gị anya na ekele na afara nkwọ. Si biko mmụọ nna jide ha jide ezinụlọ ya niile kwụpịa ya ibicha mmadụ na ndị izu ọgụ ka anyị wee jee na mmụọ arụsị anyị ji eje ọgụ anọ ọgụ nke mmụọ arụsị na-eri mmụọ ji anwụ eje nke mmụọ ji anwụ eje ka Chukwuemeka ka anyị na-ekwu ya o jewe eje onye ejeru ọha na-eme ọ na-akpọ oduha eje wee na-anwụ kwụọ be nna ya wee na-anwụ gbuo ha na ekere na afara nkwọ. O ji ndị izu ọgụ etesti ọgwụ na ekere na afara nkwọ ibute arụsị na ndị ọyị eji ndị izu ọgụ ebido ma mgbe ndị izu ọgụ ma mgbe anyị bido jewe obodo oyibo na-ekwenye na ekere na afara nkwọ. Ekwenye ngwa ngwa na ngwa ngwa unu ejekwa ọgụ a mgbe ọsọ ya nọrọ otu otu ọhụ ahụ na-eme ihe kụ na-emekwa ihe nke ahụ egbe mma gbapụrụ ya kwesịrị ọgbọ ya ha n'ụdị egbe anyị wee gbiri ya egbe ahụ ibe ọ dị nọ na ntị anyị mmụọ ya nụghara egbe a ntị chi elu na-ekere na afara nkwọ. Egbe ahụ gbapụrụ na eke gbapụrụ na ode gbapụrụ na gbapụrụ na nkwọ ebe ọ nọ na ntị chi elu na-ekere na aba ya Chukwuemeka oduha eje gbapụrụ egbe si mmụọ ọdịnala ibe ọ nọ na ya ezukwa n'ike ata egbe eji kwa ya ka anyị kwa ya na ndụ anyị kwa ya na ndụ na mmụọ kwa ya na mmadụ kwa ya na spiritual. Unu mmụọ na-eri ehi unu mere m ihe ahụ ngwara unu anyị ndị izu ọgụ ewetara unu ehi unu mee anyị wetara unu ehi ngwa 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 ọgbakọ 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 iyi ekere na afara nkwọ ekwenye ya naanị isi Chukwuemeka ọha na-eme ka esi ọrụ wee bịa eji anya amụ ọgwụ eji anya amụ ọgwụ onye ka ewu who born you who you be ịpụtasị na corona who born you who you be who goes you na-asụgheri oyibo ịṅụcha ihe ị na-aṅụ ya amụ ihe na-asụ asụ who goes you who you be who you come where you from ọwụ na alụsị ngwa ndị ji eke eje ndị ji anwụ eje ngwa baa na ọgụ a ngwa ngwa na ngwa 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 aje na ndị mmiri ọgbakọ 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 iyi ndị si na mmiri eje ndị si na mmiri eje ngwa eze nwaanyị oke osimiri na isi na mmiri eje ya Chukwuemeka ekwe ya onye ọ na-aṅụọ mmiri mmiri gbuo na ekele na afara onye na-emetụ wuti mmiri mmiri agbuo ya eze nwaanyị oke osimiri mmiri zọ naghị azọ wuo anwụta naghị acha wuo ekele na afara gwọ. Ya nwoke aya ibe na ose nwunye ma ya Chukwuemeka ya Chukwuemeka ka anyị si ka ama ya na arụsị weta ya arụsị ku ibe ọ nọ na ya kuwa kuwa kuwuo ya kuwuo na ekele na afọ si ibe nụ arụsị anyị akụwa ya ya Chukwuemeka anyị amụ igbu ọmụ anyị amụ igbu ọmụ na-eke mụ ya na ori mụ ya na mụ ya na nkwọ anyị amụ igbu ọmụ na-eke mụ ya na ori mụ ya na mụ ya na nkwọ arụsị anwụ ka iji eje ya Chukwuemeka weta m ọkụkọ ahụ weta m ya Chukwuemeka ọwụ ọkụkọ ahụ n'ebe ahụ. Ya Chukwuemeka ọ ka ji ya na aka jide na ole jide na jide na nkwọ gụ Chukwuemeka oduheje nke si ọrụ nke na-eme ụka na Ọnịcha Asị m unu biko anyanwụ ụtọ anyanwụ ukoro anyanwụ ugboro ya Chukwu Emeka ka a ji na ya ọmụọ Chikwado Olisakwa Okoli Ikenga ọza na-eke ọsụ ọdịna nwata buru agwụ bịa na-agwa unu si unu biko nụ arụsị arụsị ahụghị na imere oke abịa fọ arụsị anyị na nwata buru arụsị wee na-eme dibịa wee na-agwa unu ya Chukwu Emeka kọtọ ndị izu kọtọ perikoma na ihe niile otu osikwu ihe ndị a niile ka unu esi akọtọ ihe na ome na ekele na afarakwa wee gbuo na ekele na afarakwa ya Chukwu Emeka ya Chukwu Emeka gbajie anya ọba odumeje gbajie na eke gbajie na oli gbajie na gbajie na nkwọ ya Chukwu Emeka ibe ọ nọ na ntọ uju na eke ju na oli ju na uju na nkwọ ibe na ọ nọ na ndị mmụọ lie ozu na ekele na afarakwa ee arụsị ogbu ngwa ngwa arụsị ọzara sị ya Chukwu Emeka anyị awaghị agba na eke waghị na oli waghị na waghị na nkwọ gị Chukwu Emeka na ekele na afarakwa na ụbọchị na anọ waghị agba were nye mmụọ sị ya biko dododo ya Chukwu Emeka dọkasịa na eke dọkasịa na oli dọkasịa na dọkasịa na nkwọ mmụọ erie ozugu na eke rie na oli rie na rie na nkwọ arụsị erie ozugu ya Chukwu Emeka ibe ọ tiri aka nsogbu today ka ihe mgbu bịa na ekele na afarakwa na ụbọchị na anọ anyị dọkasịa.